Igbo bụ Igbo ekene m unu Igbo mụrụ nze mụọ ọzọ asị m nke onye chiri nya zelu afọ m bụ Nnaemeka Ilerunachi aka Riwakụ ife anyị ji bịa tata bụ anyị chọrọ ịma kedu ife ndị Igbo na-akpọ jita maka ndị na-asị na asụsụ Igbo ezughị ezu mana asụsụ Igbo zuru ezu zufee oke anyị chọrọ ịba n'ogbe ka mmanya mmadụ n'one ga-agwa nwa anyị ife ndị Igbo na-akpọ jita mana tupu anyị aga n'iru biko kabarụ ka ị na-esonye anyị na YouTube jee na YouTube ị gafe ebe edere subscribe ibinyekwa aka n'ebe sere mgbịrịmgba ka iwe na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ ị nwekwara ike ị na-esonye anyị na Facebook na Instagram maka mmụta na nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche ekenekwa m unu chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilerunachi aka Riwakụ mgbe ka anyị ba n'ogbe biko nna anyị gwa anyị afa gị. Afa m bụ Mr. John Ani. Okay, Mr. John, o nwere ajụjụ anyị na-ajụ anyị nwa bụ ndị Ikoro TV Network anyị na-ajụ kedu ife ndị Igbo na-akpọ jita. Okay. Ịma na Igbo na-asụ n'onu n'onu ndị ọbụla bụ otu asụ nke ha so otu ndị side anyị asụkwa ihe na-akpọ jita bụ a na-akpọkwa une ha na-akpọ une ka njem mara ya. Ihe ndị Igbo na-akpọ jita bụ ule une. Une odegwu nwoke biko gwa anyị afa gị. Afa m Val Chinedu. Frank Chinedu biko Val Chinedu kedu ihe ndị Igbo na-akpọ jita? Jita bụ ụbọ akwara. Ụbọ akwara Igbo daalụ sa odegwu nwoke biko gwa anyị afa gị. Afa m bụ Chukwuemeka Igirigi. Chukwuemeka biko kedu ife ndị Igbo na-akpọ jita eji akpọ egwu? Akụri egwu jita eji akpọ egwu kedu ihe ndị Igbo na-akpọ ya kedu ihe na-akpọ ya n'asụsụ Igbo? Amara m n'asụsụ Igbo. Ị mara ihe ndị Igbo na-akpọ jita? nsogbu adịrọ daalụ. Onye Igbo. Mana kwesịrị ịma ihe ndị Igbo na-akpọ jita. Mana o nwere nke ị ga-just zaa nke ọbụla dị gị n'obi. I've heard of that. Anụbeghị m ya n'Igbo mba anụbeghị m ebe kwuru ya. Ịnụbeghị na o nwere ihe a na-akpọ jita n'Igbo? Ama m na nwere a na-akpọ jita n'Igbo mana anụbeghị m ya. I've heard of it. Okay, nsogbu adịrọ. Afa m bụ Ndubuisi Ede. Ndubuisi Ede. Ndubuisi Ede kedu ife ndị Igbo na-akpọ jita? Jita? Yes. Jita eji akpọ egwu. Ekpiri ka ndị Igbo na-akpọ ya. Ekpiri ka ndị Igbo na-akpọ ya. Maka na jita ịma na jita nke a na-akpọ ọ bịara abịa mana onwe nke ndị Igbo na-akpọ a na-akwụgwọ ekpiri before eji akụ egwu ekpiri. Ihe na-akpọ ya bụ ekpiri. Mana ihe nna ajụ gị bụ nke a na-ebu kịta. Nke a bịara abịa ndị ọcha bụ ihe wetara nke ahụ anyị enwebụrụ nke ahụ na mbụ. O nwere ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? O nwere ihe a na-akpọ ya n'asụsụ Igbo ihe a na-akpọ ya bụ jita kwa. Nsogbu adịrọ daalụ sa. Anyị ọcha biko gwa anyị afa gị. Afa m bụ Nwada Nọnyere m Ọnwụkwe biko kedu ihe ndị Igbo na-akpọ jita? Ụbọ eji akpọ egwu. Ụbọ eji akpọ egwu ka ndị Igbo na-akpọ jita. Nsogbu adịrọ ọ dị mma daalụ. Odegwu gwa anyị afa gị. Afa m bụ Chidebere Okonkwo. Chidebere Okonkwo kedu ife ndị Igbo na-akpọ jita? Ndị Igbo na-akpọ jita? Yes. Jita eji akpọ egwu. Marakwa m. Ịmara ndị Igbo na-akpọ jita? Amara m. Nsogbu adịrọ daalụ. Afa m bụ Obi Chiamaka Mary Jane. Obi Chiamaka kedu ihe ndị Igbo na-akpọ jita? Jita eji akpọ egwu. Ihe egwu na. Ihe egwu ka ndị Igbo na-akpọ ya. Ihe egwu na. Ihe egwu bụ na ihe egwu erika na ahụ enwere ịgbanwe nke dị iche iche mana nke a na-akpọ jita a na-ebu otu a kedu ife ndị Igbo na-akpọ ya? Jita nọ. Jita bụrụ n'asụsụ Igbo. Since m ama m anụbeghị m Igbo. Ịmara ihe ndị Igbo na-akpọ jita? Mba amara m. Chai. Nsogbu adịrọ. Odegwu nwoke biko gwa anyị afa gị. Afa m bụ Chinonso. Chinonso kedu ife ndị Igbo na-akpọ jita? Igede.
igede Mhm. igede ka ndị Igbo na-akpọ jita Ehe. ka e mere o ji bụrụ igede Eji kpọọ igede maka eji akpụ ụbọ. Ụfọdụ na-akpụ ya ụbọ. oge ụfọdụ na-akpọ ya ụbọ ụfọdụ na-akpọ ya igede Ehe. nsogbu adịrọ daalụ Ehe nwanne m. Igbo bụ Igbo ekenekwe m unu unu n'anya anyị abịagwa na njedebe ife anyị ji maka ya wee bịa tata bụ kedu ife ndị Igbo na-akpọ jita. Ife ndị Igbo na-akpọ jita bụ ụbọ akwara maka ndị si na asụsụ Igbo ezughị ezu asụsụ Igbo zuru ezu zufuo oke. Ekenekwe m unu ka unu na-esonye anyị ọfụma na Ikoro TV netwọk ka unu na-esonye anyị maka mmụta gbasatara omenala Igbo na asụsụ Igbo dịgasị iche iche. Anyị nọ na YouTube, nọ na Facebook, nọ na Instagram. Jee na YouTube ị ga-afụ ebe edere subscribe ibinye aka na ya ibinyekwa aka n'ebe esere mgbịrịmgba ka i wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinye ya onyonyo nke ọfụ. Ekenekwe m unu chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelunachi mana o nwere afọ ya bụ ituo m akpa m nganga o nwere afọ ya bụ ituo m abụọ nga ego ituo m iriwa akụ abụọ nga ego ituo m iriwa akụ akpa m nganga. Ekenekwe m unu ka ọ dị